ụdị mmadụ ọ bụ ọsọ Chukwuma maka na o nwere ike mba na-ekwu na Ikemba si na gọvanọ Peter Obi bụ an uncommon person. An uncommon person. Ife o ji dị uncommon bụ na ebe ndị ọzọ nọ na gọọmenti na-achọ ka fa mekpa private people na mission ahụ. Gọọmenti ya na-akwalite private individuals and private organizations and the church. Na-afụ ha as partners, na-empower, na-enye ha ikikere ha ga-eji wee na-enyere gọọmenti aka n'ọrụ. Bikonu ka anyị kụpụ ya aka. Ka Chineke na-edue ezi echiche ọ na-echere ndị Anambra steeti ka ha mezie eche na-aga n'iru. Ka Chineke nyekwa anyị onye ọ bụgodị na ọ ka ha ema ya dị ka ya ka Anambra steeti wee na-aga n'iru. Maka na oge ndị ọchọ ngorongoro na ụfọdụ apụtakwara anyị echigakwa azụ ebe anyị na-arịọ Chineke wee na-asị ka Chineke gọzie. Ebe a abụọ dị skuul ka dị na mgbago ebe nọ na ebe na the permanent site of the school dị na mgbago ebe a ọ mbọsị inweziela efe eje ngosi gị ebidogo hostel, a very big hostel block that will take about 400 students. So by the time inwezila efe you just put the school in our support. Thank you for the bus. Thank you for the computer. Thank you for the